Waka amali nwoke mazamobu Okolobi adewana abobo Okarobi na gwana maro na nkete ọ na-enwe ibu onye zụrụ ogwe ndị mmanwụ afọ nwanne m mbagede nwanne onye nwe aka jara ọbịa mmadụ ibulu ọgwụ obulu nata ọ jerie onye nwe aka jara gala obulu ọgwụ obulu nata nna magati ime dibịa emeche dibịa ebulu bi omere ibulu debe wee ka nwee bulu dibịa ihe na ya lụ ara nwa abalị na-eme dibịa Nigeria dollar gị dele m n'aka onye nweke gbata rebe ọbụla ọgwụ nweke gbata n'ugwu ọbụla ọgwụ unu mara ibe bụ utalia arụ obi na-agba na ma arọ na nkete ọ na-enwe ibe ozi arụ obu na-agwa eze na ndị nnozi na ndị nnebịa ọ na-enwelili ibe ozi ibe abịa ebe anya dị mụrụ n'afọ bacha machali dibịa mala avịvịa vebutari ebuta onye nweke ngwa na ikpe gị na-eko mezuru iveni igbo dịgbo oyi nweke ọrụgbo igbo gị na-eko mezuru na-agba oyi nweke gba atọzọ nwanne igbo gị na-eko mezuru mosi na agbọ arụ gị na akike ejiwu ike ejiwu mmadụ ị na-achụta n'ụwa nwa na nkịta ya achọ ihe na-enelu anya onye achọ gị gaa n'iru nwa ka anya dị ka njụ oge ajụjụ iwe n'iwe odi ete ebe egwu ọ na-atụ gị kwadị iwe onye na-emebe anwanya abụghị ọgwụgwọ akwụkwọ adị m ọgwụgwọ akwụkwọ ibe ọgwụ ekela m ibe nwa na ọbụli ojije n'ubi ma na ọ bụ ife onye gwutere nyagọ ya emelili anya nwe ma wigwa ife onye ga-abụ ego ya abụlele ọgbagbo ogolo onye nwa bụrụ n'ogbo na-agụ ilu agụleru na ebulụla lọdụ ịnalụ agụleri otu ebulụla lọdụ okolobịa dịkwa na abụbụ o nwere ibe nwoke bịala ụwa be me na aba ka anyị bịala ụwa be aza egwu egwu egbe onye oli olinweoli gị iligidie ofu onye zuru ogwe na mmanwụ agbọ nwanne m mgbagedekwa n'igegege ogbe unu na-ekwu na ibe nwere ibe ọ bụ omezule
dịka ọ bụ iwe onye mere ka eji koje egwu ị ga-eju ị na-aga ije na-aga gọje egwụta gị onye inwe ka kwọrụ gị n'azụ na ọkpa gị na-ekere m etu aja mmadụ ị na-achọta n'ụwa nwa nke gaji ama lele na aja atụ ọgwagburu ogbenye nwoke mmadụ ọba aka esi anya nna m na-adị mụlụ mmadụ eme onye agarata ọ mụrụ eke mụta ọya obi ya mụ abụọ mụọ ngwọ egwu egwu mana ibe bibe anya nke mụrụ na-emechebe ibe ọkwagbu ogbenye anụ ụjọ ọgwụ agụ ebe efela okwu ọmazụle mma Anambra gwa na onye ude dị na mmanwụ nwoke gwọrụ gị n'azụ aja aja na-emetụrụ aja aja mmanwụ aja aja mba ị na-anụ ọnụ agada nna abụcha aga nna bụ ugo ga edewana gị n'aka kere onye nyere gị ugo nwe agwa n'ugo papi ya nyelie ibe nwe agwa n'ugo papi ya nyelie ọkọnkwa ji egwu ị na-ebelibe egwu nna m gwara m ọ ga-egbo egbo n'ụwa nwega ege bolive nwa na ọ dị egbo ogbologbo ega na-achọ na aba onye nwa ka ọ bụ ibe gị na nwa gị gbalị nwa ka dị mma ọ bụ ibe gị na ike ju gbalị chikwa metọ ọgụ na-eri ite gbara alụ n'oburu ahụ n'ụrụ gị n'aka nwaka mmadụ ijo gị na enwewe gị sani nwere egwu n'ụlọ na m ogbu egwu ọkọnwe egwu mmadụ ka ijebe mmadụ ije ogote egwu ọkọnwe egwu mụ Anambra unu bụrụ ya wu ike tụ ụgbọala Anambra na-ekwe na-ebunu nwoke egbiala na-ebu na ọgbịala m na-enwu n'ala onye na-enwu n'ala ikechu na-enwu n'ala Anambra ọgwụ egwu m na-enwu n'ala ọkọnwe egwu okolobịa dị ahụ Ogbodulu tupu itelu nwere mche mmadụ ịga ya ajọ obodo mmadụ ka mmadụ ji anata ibe n'aka What can do? onye mụ na nọ n'ebe nọ bụ nwa banna nwa nga dị ka mụ na nọ n'ebe nọ onye iwe ke na-eme dibia unu mara ibe butalia ọ bụ ibe papi ya meli ire n'anya ibe papi ya meli egwu nna m nnegwu emeli dibia nnegwu mana o mechalia gwakwa ọnya na mpepe nwa banna emeli dibia emenye nnegwu
Maba naji magadi amata no ne ta de bona libili. Onya nelu anya oro na manga te ba mle anavo. Anga te motalo onwe manna. O male mbologo mala vivia. Anga te motalo onwodo. O male mbologo mala vivia. Egwe kokandu. Kuokama. Iba papu no mele ko gidi. Obo wiwe. Ege na bo mi ba mamada na abure ya bole. Ngule bebu. Mo ma bala kwa no je tina ma. Wa ga bo kata go mu. Ngene be bu ngene. Oro gba no cho gba ko bi be se lobu. Okoro bi abi awu. Ngene be bu ngene. Ngene be bu agwa na. Oge na egwu ibe ma papa gị na leba na bibili je bili. Mabade negwu m ya bụ nnegwu na-achịkọtala ọkwagbu okwe ụmụmara isi ya echi eze ike chụọ mezulu ịmara isi ya echi eze amarọ m ya nwaka ịma na mgbe eji nata n'ibe nwa na mmadụ na-agbalụri ya nkụ maka na ibe nwa dị n'ọbịa a na-abịarị ya n'ubi oge abụọ ka agụleri otu jechara ọkụ na mmanya bụzi agụleri otu na-eje ọkụ na mmanya ma agwagwa agụleru na ọzaba na-ekwu na ọkaba na-ede anya kaba jee ọkụ kaba nata na iwu bụ na onye ejela ọkụ na ojekọja nata onye nwoke nwee emecha na ikpeazụ kwali ngwongwo na ngwongwo kwali nyiri bịa n'okporo ụzọ balụ ụlọ ogwu elie n'ezi mana ụlọ okporo ụzọ na ọdị abụbụ na-abịa omime na-adị n'ezi eke nọnụ na-adị n'ezi osimudikwu n'ezi ụzọ mana onye kalili ilo egwu omezulahe ije ga amaka ma ijile mala onye amala onye amala ọga mmadụ eneme ebe anyị maka na agụleri jili emeli ibe ike nne m odegili ya nọrọ bịa kedu ife na-ebute na nna m na mụ dị otu nwa na abebe igwe bụ ike nwoke ọgwọ nwoke abụọ ka m na-ajụ ajụjụ ndị mmụọ ma na m ụba amụlịa n'afọ ọnaba obodo oyibo jee bulu mojipụla na agbata isi ka anya na adị na mma nwa ajụ anya si a na-ada m na mụ oke mmadụ sana mejawa moja na mo malezo ndi na bebe orunu mbuwana ekwaze nwa badegu ka eji ejo kemba ndị aja no kemba mbuze ekwaze je batego na ekwaze dị na nwata akele mbuwana egwu mmanwụ agwaro prọfesọ dịwo nnegwu ọrụ ọgbụ ebe atụkwunu ji emele nna prọf dị nnegwu ya bụ n'ime iyi ọra na ebu ka na-emụta nne ya nata mụta na mụba n'odi mụta ebe atụ ọbụla ọdọ ebe atụ kalecha nna m ndị ọka kebe ebe nye ọtọ n'obodo oyibo jee bulu ụdọ jekanya na-eme nwanne ya azụlịa n'awọ ọkaka meta na ịgba azụ kpata ego nata n'ụzọ balụ ụlọ egwu okeke ekele ije bụ obu ya na maka ipi ije bukọ mmanwụ ajaja mba unu na-atụ m atụ ụmụ adamụ na nwanwụ libebe ba na-enwe ihe belebele unu na-enwekwa anwụle na gaga ka na-agba olele ọgbọ m na-abụ onu si na mụja bibe anya nọ mụlụọ n'ezi ọrụ ọma na mụ bufecheli fesi geeti mụgbagote tupu m eruo n'ime avọ na benya dị n'aka ekpe na magibi ibugu n'aka ekpe oke bụ nwa na-ekwe nkwe
enwelu m egwu nwaja Naijiria okilikili ndị jere ọgwụ anatawa ọgwụ iru na mmụ igwe anamụ ọ ga-egosi gị na ndị jere ọgwụ anatawo ị nabata na mmụ igwu ị na ya n'aka nri ị na ya n'aka ekpe ị ga-abụkwu na ọ ga-egwụchalị ogosi gị ọnụ okorobịa ndị jere ọgwụ anatawo na ba anatawo ọgwụ inelu na mụ dị ọra inelu anya ogozi ego ọnụ okorobịa ndị jere ọgwụ na ba anata ine mmụ dị ọra anatawo ma anatawo ma agụ okorobịa anatawo ọkụ igbe akị na ụgwọ aba na amụlibe ndị ọma mbalamụ ọ ga-anye dị na nwatakịrị ndị igbe akị na ụgwọ ba na-amụ anyị amụọ ba na-akọwa na ndị banya na-agụrụ akwụkwọ ụfọdụ ọ na-ekwe na ndị banya na-enwere ọnaghị na anyị etu na agala olili azụ ndụ n'ezie n'anya enu atụ ya liwe ụwa nwa dịka na okilikili n'ọma mbala ka dị amazị oke moto n'ọma mbala ka dị amazị oke ụlọ n'ọma mbala ka na-agụzi akwụkwọ mmụ nwaanyị ndị ọma mbala na-amakịchala mma unu mara ibe butalia ndị ọma mbala kele ije bụ obu ubodo ekpele mmiri ma n'ebele mmiri ka oke mmadụ agbagọta n'ebele mmiri ka oke ego si agbagọta ego mmiri maka nada efonye akwụnya ọ na-abụchara n'oge ndị ọma mbala agụleri na muleri na ndị anamọgwọ ọma mbala egwu nwa bụ nwa tụtụ okwudeka na-agba egwu m ike nne m ibe ị ga-eji onye nwa akọwa na gị maka nke ka ọma mbala ji igbo kilikili na badugotele gị sara aka anyanwụ gbawa igwe ihe onye ga-abụ ka ọ ga-abụ lele ego akọwa na unu na ego kọ unu ọkọmụo na mụ nwa na-ejere ozi ọkụ ma mbe na-ejere ozi n'ubi akpa unu obodo akpa ma ibe nọ ibe akọwa ya ka njeje iko na akamania mgbe emeketele mpụta gwa